nwa wee suluo amụ gị wee tinye na-arụ enyi na-arụ nwanne gị nwaanyị ịma na ụwa dị bụa ọtụ nwaanyị adịghị di na nwaanyị onye ikwu nne ya nwaanyị ọbụla malụ mma ebe a zerelie ọ bụrụ na onye bụ enyi gị nwaanyị kịta ị na-akwado ịnụ your fiancé ị na-akwado ịnụ na ị discover na since ị na-emekọ with this girl na o nwere nothing good na come through in your life and na ịchụgo aja niile ị kwesịrị ịchụ idosigo ụzọ gị ọ bụrụ m ya agwa gị rapịa mana o jiri ile gị gwuo eze gị ọnụ iji na ile gị wee jee n'ike nwaanyị na o nwere repercussion o nwere side effect. Now solution to ndị dara iwu mmekọ nwoke na nwaanyị ọlọhụ ọchụ nwaanyị idinakwa na onye ụmụnna gị idinara na onye ụmụnna gị ịma na mbọsị ya ka problem gị ga-ebido na nwanne gị nwaanyị amaga mma ebe ya na-eyi gị mọ nke ya na-eyikwe gị adaka wepụkwa anya ebe nwanne gị nwaanyị nọ nye ka ndị gboo ji wee mechaa anya nwoke na nwaanyị adịghị alarụ n'ofu room nye ka ndị gboo ji wee mechaa anya nwoke na nwaanyị adịghị ejego n'ofu mmiri awụ arụ inwe wee suluo amụ gị wee tinye na-arụ enyi na-arụ nwanne gị nwaanyị ịma na ụwa dị bụa ị ga-ama na ụwa dị bụa. This is our tradition. Mmadụ adịghị na nwunye onye ụmụnna ya onye ụmụnna gị ịdị na nwunye onye ụmụnna gị mana ụwa dị bụa. Mmadụ adịghị na nwunye onye ọgbụ ya ị na-anụ ibe nna agba gị dịcha na alụmdi na mmekọ nwoke na nwaanyị onye ọgbọ gị ngị na ya bụ age mate ngị na onye bụ age mate zeelu nwunye ya a ga-ekpekwa igbu unu na mmụọ a ga-ekpekwa igbu unu na mmụọ. Mmadụ adịghị na nwa ya ọla si mọ na ịbụrụ son of the soil onye ọbụla ebulu dị na nwa ya ma ọ nwere ibe meli ya bụrụ son of the soil son of the soil enwere m ibe nji abụ ya na m na-ata okwu eze onye ọbụla ị nụrụ na odinala nwa ya nwaanyị ndị a na-anọkọta agbaba na vidio na onye anụnwa dinala nwa ya odinacha nwa ya ọbụla o nwere ibe meli ya ịma na vabụrụ ndị obodo ahụ obodo ahụ ọ sị gị na ọnya bụ vabụrụ ndị obodo ahụ babụrụ ndị obodo ahụ lesi m egoteli egota ka o ji di na nwa ya olesi m egoteli egote mbọsị bulugbo ma egotele nna nna ya bụ egota ka m kọwalụ gị ọfụma ka ọkwa gị ghọta na aja ana ga-ejide gị. Ọchụ nwaanyị adịghị di na nwaanyị onye ikwu nne ya ebe ikwu nne gị dị ebe ikwu nne gị na famili ikwu nne gị dị nwaanyị ọbụla malụ mma ebe a zebelie ibe ntị agba gị bụ na ọ ga-enye gị problem ọ ga-enye gị nsogbu. Ọ ga-enye gị nsogbu. Zali nwaanyị ụmụnna gị zali nwaanyị onye ọgbọ gị nwunye onye ọgbọ gị zali nwaanyị dị na famili ikwu nne gị zali ada unu nwaanyị ada unu onye unu mụrụ n'ụmụnna gị nwunye a na-anụ n'ụmụnna gị nwunye nwanne gị nwoke zalie idinara anụ ya iwe problem. Ọ bụrụ na enyi gị nwaanyị na-anọkọtazịrị onwe ofu onye ụmụnna gị jeleje anụtụ ya enyi gị nwaanyị ya nọ enyi gị nwaanyị nke na ya ala gị hụ na ama rapụ nwa onwe unu rapụkwa n'anya maka igbu onwe gị rapụ nwaanyị maka ịpụba ala. So many young men ịfụrụ na yi ala tata bụ akwamiko mmekọ nwoke na nwaanyị kopụrụ ala ịdị na nwanne gị nwaanyị yewe ala and to tell you the honest truth nwoke ka ọ na-enye nsogbu ọ ga-enye nwaanyị nsogbu at last mana nwoke ka ọ ga-ebu ụzọ disturb ba nwaanyị ga-emesa ụwa ya bifo nyebe ya nsogbu. Ọ fịala arụ ịfụ nwaanyị confesịlị sustain ibe na confesị bụ nwoke maka ọ ga-enye gị nsogbu
mmekọ na nwoke na nwaanyị na-egbu mmadụ. Mmekọ nwoke na nwaanyị na-elenda mmadụ useless. Mmekọ nwoke na nwaanyị na-egbu nwanne mmadụ elu ma ọ bụrụ na ime itinye right partner. Ọ bụrụ na onye bụ enyi gị nwaanyị kịta ị na-akwado ịnụ your fiancé ị na-akwado ịnụ na ị discover na since ị na-emekọ with this girl na o nwere nothing good na come through in your life and na ịchụgo aja niile ịkwesịrị ịchụ idozi ego ụzọ gị. Ọ bụrụ m ya agba gị rapịa mana o jiri ile gị gwuo eze gị ọnụ. Weli ile gị gwuo eze gị ọnụ. Weli ile gị gwuo eze gị ọnụ. Now solution to ndị dara iwu mmekọ nwoke na nwaanyị. O nwere nke nne ekwutara o nwere nke nne echetara wee kwue. Ọ bụrụ na iji ile gị wee na-asa nwaanyị efele ị na-ada iwu dị na mmekọ nwoke na nwaanyị, ọ ga-eme gị affect, ọ ga-ayasa ihe ị na-eme. Iji na ile gị wee jee n'ike nwaanyị na o nwere repercussion, o nwere side effect. Ọ bụrụ na ị na-emebu were akwa ka ị na-ovu ose iweta agwa iwe nye ya nụ kpọkwue ndị ichie be nna gị, kpọkwue ndị ọgbọ gị, kpọkwue mmụọ niile dị na be nna gị sibe na ọ bụ iwu na ịdalụ iji ile gị wee sa nwaanyị ebele n'ọnya ka ị na-agbalụ na ị na-ana ovu osi ya. Were ọgwa ka ịsịba na ọ bụ iwu ahụ ịdalụ na mmekọ nwoke na nwaanyị n'ọnya nwa ka ị na-ana ovu osi ya, tinye ya na otube gị iwe iti ilue na akpịlị gị ebe a ịbụpụ asọ pụa ime anya ọzọ ugbolo na-anọ ka ihe eme ya imezi anya iwele ebe atọ nụọ n'isi gị ugbolo na-anọ ịmafuo anya imetụ ya niile gị imetụ ya niile gị tọnụzi ya n'isi gị ịmafuo anya iwelu mmiri kpochapụ ọnụ gị mee anya gbochi ọnụ gị ugbolo na-anọ wufue dị mmiri. Den ọ bụrụ na ị malụ na idinago nwanne gị na-amara ama maọbụ na idinala onye ụmụnna gị nwunye onye ụmụnna gị maọbụ na idinala ada gị nwaanyị, ihe eme public confession. Ihe eme public confession. Ọ bụ na imere public confession ọ ma ndaba ihe akpọ olile mmadụ na family unu mmadụ na-abụ maọbụ ịtọ maọbụ ịnọ ịgwaba ihe imelụ kabakwụọlụ gị asọ si gị imele alụ egwu ha anya deti na-ereduze kpaza ndị na-agba ala kpochapụ alụ. Bedị na be anyị o nwere ebe anyị na-agba ịta igbu ọkụkọ a na-eje n'aja na rụọ anya bụ ive eji eme ya edogwaji anya ụ na-ata anya ebreki ya dị kọs ka ọ daa kọs n'ala gị untimely death ma kọs wala gị hard work in the future. Nya bụ ive nsị ka m gba gị, ọ bụ na ị na-edina nwunye mmadụ jiri nwayọọ ka ị kwụsị ya.